Good afternoon, sir. Ish. Atom no stand there. Eba he kuna stand there. But you're that farm. Asking you stand there. Okay, sir. Ebe no na very clear. Krodia. Don't ever for interview. Akwe mani ha wala mrenga ga pani hu social media ni nga niru. Yes, sir. Iwoye ebe. Oh, Moye Ebonyi State. Ebe na Ebonyi. Afikpo. Ebe na Afikpo. Ndibe. Ebe na Ndibe. Ezinwachi. Ebe na Ezinwachi. Agbonde Nenyo. The way for na na jebili to lara maso. Okay, sir. Ton maso. Whatever reverse bia. Fafotano ne kaga brani mike gige brandi di pota. Fafotano ne ke brani mike. Le wanya front. Whatever reverse bia ma. Meshila tato ko. Ijama fence. Mba. Azo ko ke de kwano ko nya ma fence ichikro ko ke. Age nwe ike a. Yes, sir. Artist. Yes, age nwe Otele. Yes, sir. Nketa tala ge mbo. No, sir. Keta ta be. Mba. Di nwe Otele. Yes, sir. Ana elu bedi. Mba. Ijeji ka no na elu okada ka na elu keke. Onweho. Eji m ya nọ na moto. Na moto. Ahụ jiri esi n'ike afụtakwa ya. Sir? Iji anyụ ahụ. Bịa were fonu. Ịdị afọ ole? Adị m 32. Kwe shigbo eji ga akaji nwaanyị baby ga sebe ịdị 32 ike abịara na labs gị bịa na-ega. Ịdị which 32 ike ga-abịa na labs bịa na-ega. Onye tura. I werele mmanụ na nchap. Medu sọchọ onwe bracket the which 32. Gịnị wu eji ga akaji nwaanyị baby? 32 Bishop. What year? 94. 94 ka amụrụ gị. Yes, sir. Gị nwe mgbaworo ụkwụ dị like this, sim na 94. Sorry, sir. I'm sorry na mgbaworo ụkwụ. Ele bleach ni tege ihe a. I think ete bleaching cream o. Ma ahụ eze gị. Tele Rosanna. Come on, ma ahụ eze gị. Ozole meshe. Gịnị ihe ka ewu gịnị? A na-akpọ ya braces. Etinye m ya na hospital. Ịkpọghị ya brace ka ọ gịnị? Brengịnị? Ihe a na-akpọ ya braces. A na-etinye ya na hospital. Ị gara tinye ya for what? Eji m ya haji eze m. Onwe ebe gap dị ebe a, so ha tinye m ya ka the thing mechie. Nne gị na nna gị ọ dị ndụ? Mba, mpa m anwụọla. Ndụ nna. Ndụ. Gịnị gburu mpa gị? Ọrịa.
Anaghị abụ ole nke ka atọ ụtọ. Ha na-abụ na-atọcha m ụtọ. Ara sweetie. Ijechi ụmụ nwoke ara. Sir? Ijechi gị ụmụ nwoke ara. Ijechi ha ara. Yes, sir. How many minutes ka ị na-echighị ha ara? 3 minutes. Ochiara responsibly. Responsible Ochiara. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Mba, aga m polytechnic. Mahadum wu school. Ị gara ụlọ akwụkwọ mahadum onye Igbo na-amaghị asụsụ Igbo? Nwa bingo. Yes, sir. Yes, sir. Mba, aga m polytechnic. Lekpi isi adị nnọọ ka street light a na-etighe n'ụzọ. Nwa bingo. Rule n'ike yiri solar board bịa na-ere m. Ị gara polytechnic. Polytechnic ọwụ school onye riri eri. Ị gala na school ndị pansa. Bịara nga gasị ike. Gịnị ka ị gụrụ na poli ahụ? Public administration. Ị gụchala? Yes, sir. Enwere onye ara nọ na family nne gị na nna gị? No, sir. Ara ọgbala gị mbọ? No, sir. Ije eme akpịrị? No, sir. Ihe ị nwere ọ na-ezuru gị? Yes, sir. Ọbara ohi ọ dịghị n'ime? Mba. Na family unu nwere ndị ego ufu nọ nga ahụ? No, sir. Kamgbe ị na-ayọ ọyị nwoke, ka ihe mere nụ ịhụbeghị onye ga-asị gị achọrọ m ịlụ gị ebe ị nọ 32 ịlụbeghị di, ka erisi mere iji na-ayọ ọyị nwoke ana ịhụbe onye sịrị gị achọrọ m ịlụ gị? Ọwa agwa gị ka ọwụ dat na enweghị ndị ka gị nwaji aka ga-achụgha ha ka ọ na-edibere di? Adịla m ready kita. All this while before gị dị ready ugbu a, elee ihe mere nụ enwebụ onye lụrụla gị ruo na before gị bịawa ebe a? Okay, before kita. Onwe mụ ya nọ na-akpagbu. Mana ọ dị ka ya na onye ọzọ na-akpa. So ya ọsịzie m ewe n'iwe na ya na onye ọzọ bido kpọwa before mụnwa. So na ọ ga-anụ onye ahụ na ọ bụrụ na ọ like him. So onye nwa mee. Ebe ka isi na watch him? It's in Port Harcourt. Ị gbala akwụla mbụ? No, sir. Ije aṅụ amụ? No, sir. Ije akpọ aja ike gị akpụ? Yes, sir. Elee reason iji chọrọ ka nwoke Igbo bịa lụọ gị ugbu a? I like him asụsụ Igbo. And I like him ala Igbo. And achọrọ m ka ụmụ m bụrụ ụmụ ndị Igbo. Gịnị ka ị na-arụ? I'm a freelancer. I'm a designer. Ewu free onye? Ana akpọ ya freelancer. But I'm a designer. I'm a UI UX design. Kedu agwa ị nwere na-adịghị mma ịma na ọwa agwa ọjọọ and ọ na-enye gị nsogbu ị chọrọ ịkwụsị ya? Ọ na-eme ụmụ nwoke na-agbara ọsọ. Na ọ ga-adịrị gị na mma. N'ihi na nwa agbọghọbịa ọwụla na-asụ bekee ebe a, ị ga-akọwara anyị biko maka mụnwa agaghị ụlọ akwụkwọ otu isi gaa. Gba anyị ihe bụ nonchalant ka mara ụdị nonchalant dị. Okay. Adị m eteki bụ ihe serious.
Yeah. Ihe kwesị take it seriously. Adị m take ya serious. And ọ na-emekarị m mgbe ọbụla. Ihe kwesị take it serious. Or itinye uchu na ya. Man take ya serious until ọfọ nwa ebere ka ọ dị late. So that is all ihe mma. Nonchalant attitude, nonchalant na-adị na-take ihe serious. That means gị na nwoke na-ayị ị na-take the man serious. No sir. Gwa m agwa ị na-akpa maka ihe kọwara m na nonchalant amanụ m ihe ọwụ ị na-take ihe serious. Okay. Gị na nwoke ọ nọrọla gị na-ayị nwoke ọzọ ayị onye ọzọ. No sir. Eriwe gị ọrụ iji like erie gị n'abalị ka wee rie gị n'ụtụtụ ka wee rie gị n'ehihie. N'abalị. Iji like iri ọrụ abalị. Yes sir. O ji amụ eme ọgọ n'ime abalị. Iji agbanye ọkụ ka ị ga-asị ya gbaa gị ọkụ. Ana m agbanye ọkụ. Nwa agbọghọbịa na like iti tupu o riwe ọrụ. Nwoke bido iri gị ọrụ ele ihe na-agwa ya ma ọ chọrọ iri gị ọrụ. Mmasị ya jiri nwayọọ. Nga na-ebidobe ebido ga etiwe jiri nwayọọ. Nwa agbọghọbịa mmiri wọta ịwụ nwa agbọghọbịa ga asị ya jiri nwayọọ. Otele gị ọha ka otele ọkụkọ gị chile ka agba gị ọkụ. Mba. Ọnụ otele gị ọ dị otu ọ dị. Ọ dị ka nke ngwere. Mba. Then ọ dị ka kepus. Adị m alike nwoke na-emesi ya ike. Ama like onye ji nwayọọ na-eme. Okay. Otu ya ụlọ fogo fele ihe na-agwa ya. Ọkwa fụmasị ya kwụsị. Ya ụlọ fogo fele ihe na-agwa ya. Okay, masị baby, ndị atọka m. Ọ na-atọ m too much. Enyo ma ele mkpu ị na-eti. Ewo, ọtọgbuo nu mo. Ewo, ọtọgbuo nu mo. Genotype gị. Blood group gị. All positive. Kpọọ phone number gị. 081 67. Ịwọchịchalịa kwa izu ole ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So can subscribe or Chineke agbaghị ọkụ. Subscribe or like ya gị share ya ọwara ya agbaghị. Ịwọchịcha ya gị gba nkịtị gị just know what ya takushi eze gị for what? Subscribe or for this place Chineke agbaghị ọkụ. 081 67 94 18 39